Pharmaceutical Limited, Odumokija Nekene. Onowu ni Solo Road, Onowu ni Solo Road, Onowu ni Solo Road, Onowu ni Solo Road, Onowu iso na ogele no wuwa, Onowu ni Solo Road.
awọ mama odogwu gị bụ CEO Chido Pharmaceutical Limited odogwu onye eze ego na-erubere isi ọgaranya na inwere ife eze dịka ego na-erubere isi anyị ekene Sakletus Hampo nwachi melụ mma n'iwere oge Odumọkija na-ekene odogwu gị bụ CEO HNC Bidosco Electrical and Electronics Nigeria Limited ọgịlịga ife dị mma ga-akpọbi iru Tonia nwachi melụ mma n'oge mmanwụ nwachi melụ mma n'isi n'odogwu anya bọba hachi onye dịka nwa ibe agba ego nkịtị na Paper Line CEO nwadịka Chiventure sọ ya dele gị mma agba ego nkịtị na Paper Line agba ego nkịtị na-abalị anyị ekene Chief Chukwuka Edebat agafụ n'obi ọ ga-adịle gị mma mmanwụ eze ngwere na amụnchi ikuku a na-afụ anya na akata mmanwụ na ọya adịle gị mma odogwu nke bụ CEO Perfect Traders Card ọya adịle gị mma odogwu eze ngwere ọgaranya nwere ife apinjo na-ekene eze ngwere ronu ya eze ngwere ikuku a na-afụ anya na akata agị bụ eze ngwere ọgịlịga anyị akpọba hachi Luku Chibuike Oselo omife jide ọkwa n'ọsụ ụbụlụ oke nwa n'isi na karịsịa gị bụ CEO Chibank Resources Nigeria Limited odogwu omife jide ọkwa n'ọsụ ụbụlụ odogwu n'ọya dịle gị Igbo onye ọbụla debọnụ ya onye ọbụla debọnụ ya ma nwoke ma nwaanyị debọnụ gị ma nwata ma okenye debọnụ gị ọnụ na-etinyekwa mmadụ na mkpọrọ ịma na ọnụ na-etinye mmadụ na nga ọmaka gịnị ọra asị m ọmaka gịnị anya bọba chi Anayochukwu Omenakụ nwa Mesaya n'Iseke nenu Ogbuefi nwa Mesaya odogwu Igbo kenenu nwa Mesaya n'Iseke ya bụ CEO BAT Pharmaceutical Nigeria Limited nwa Mesaya n'Iseke anya bọba chi ụwa Okonkwo ụwa Simpoto oke nwa n'Igbo ukwu
Wasimpoto odogwu igbo ukwu ji dị ebube gị bụ CEO World Trust Electronics Limited odogwu Wasimpoto na igbo ukwu Odumọkija na-ekene ọgaranya kenanụ Wasimpoto ọgaranya menwuli ife Wasimpoto ọ ga-adịrị gị mma n'egwu Wasimpoto anyị ekene High Chief Amechi Ben Okeke mmiri na-ali ugwu na Obeledu onye nnekwu ego n'isogbu esibe ọgaranya nke bụ CEO Bemeche Global Limited oke nwa na-ekene eme Igbo ka nzụta oyi mụ mmiri na-ali ugwu na Obeledu kalịsịa odogwu Obeledu jiri dị mmiri na-ali ugwu na Obeledu oyi mụ ọga ndị ọga oke nwa n'isogbu esibe onye bụ High Chief onye ka Ben mmadụ Changai n'Osina nnekwu mmadụ ọgaranya Osina ji dị ebube Igbo ka nzute ezi oyi mụ Changai n'Osina onye ọma Changai n'Osina Changai n'Osina Changai n'Osina Igbo ka nzute oyi mụ High Chief Tochukwu Okafọ ọha Todike nwanụ n'Igbo ukwu oke nwa na-ebalụ mmanwụ the PG General Odumọkija na-ekene ọha Todike nke mbụ na mbụ n'Igbo ukwu ọha Todike gonu ya ọha Todike ọgaranya Igbo ukwu ji dị ebube ọha Todike ọ gị bụ ọha Todike ọha Todike Chief Peter Omenagụ ọgịrịga ọwụwa n'onye bụ permanent chairman na Munchi Oduma na-ekene odogwu CEO Vipol Pharmaceutical Limited odogwu oke nwa na-ebale mmanwụ ife dị mma ya akpọghị Igbo so onye bụ na adebe ọnụ ya ma nwoke ma nwaanyị debe ọnụ gị si onye bụ na adebe ọnụ ya onye ọgazili debe ọnụ gị onye bụ na adebe ọnụ ya ọ sị bụ onye bụ na adebe ọnụ ya ọ maka gịnị ọra ya ọ sị bụ ọ maka gịnị ọchịkachịga ọra ya Osilọla na Munchi n'anya ekene gị odogwu gị bụ CEO Eastern the Richest Kitchen na Munchi ọ ya adịle gị mma Osilọla nwoke dị mma osi na-esi oyoyo Osilọla n'ime esi Onowu na mba ise Onowu dike na ọya lele gị mma gị bụ
CEO Tony Nako Hospital and Surgical Equipment dike na ọya dịle gị mma odogwu Onowu na Mbaise Onowu na Mbaise Onowu na Mbaise Onowu bụ onye mmemme Onowu nekwa Onowu na Mbaise Onowu na Mbaise anya baba chief Nobert Nwachukwu Onowu gochi meleze n'Odumachara dike Ugochi meleze bụ mmọnwụ Chairman CEO Dynamic Treasure Pharmaceutical Nigeria Limited ọ ga-adịle gị mma odogwu Ugochi meleze bụ mmọnwụ Ugochi meleze bụ mmọnwụ Ugochi meleze bụ ọgịlịga Ugochi ọgwụgwa meleze bụ mmọnwụ ọgaranya anyị dị n'ije ebube Ugochi meleze bụ mmọnwụ anyị ekene ha chief John Paul Emenike ugwu dara Nwachukwu nne ya naanị ụgbọ oke nwa na-esogbu esibe ọgaranya ya bụ president J-Post Communications Limited ya bụ MD J-Post Phone World Limited anya bụ founder J-Post Foundation odogwu oke nwa na ọya dịle gị mma ọgaranya gwenu ya Nwachukwu nna ya Nwachukwu nna ya Nwachukwu nna ya na-anyị ụgbọ odogwu Nwachukwu nna ya onye ụgbọ mba dike ọgịlịga Nwachukwu nna ya anya baba chief Kisili Ndụ ọdụkọ nọmba 1 of Ehime nọmba 4 Imo State ọdụkọ nọmba n'Isowe Ebili odogwu gị bụ CEO Lifelink International Limited ọgịlịga aka oyibo Pampas oke nwa n'Iso n'odogwu tonu ya ọdụkọ nọmba Ọdụkọ nọmba oyibo Pampas mmanwụ Ọdụkọ nọmba ọgaranya na ọya dịle gị Ọdụkọ mma nọmba n'ehime mba nọ anyị agbaba chief Bonaventure David Nwosu n'oke ọhịa ihe ala odogwu onye bụ prọfet ọnwa CEO DB Invention Nigeria Limited odogwu ọnwa na-eti yara n'iso na mmanwụ ọgaranya tonu ya ọnwa oyoko Ọnwa oyoko ọnwa niile eti eti Ọnwa oyoko ọnwa na-eti eti n'ihe ala niile Ọnwa oyoko anyị agbaba chief nwata werite akụ n'ezi agụ mmiri na-eyi eyi ya bụ CEO Blessed Losam Global Concept Nigeria Limited odogwu mmiri na-eyi eyi n'ezi agụ ọgaranya tonu ya mmiri na-eyi eyi Mmiri na-eyi eyi mmiri na-eyi eyi Mmiri na-eyi eyi mmiri bịa yiri m ụka ịnaba Mmiri na-eyi eyi anyị ekelezighi ụmụ Igbo n'ikem ndị lapụla asịrị chụba ego ọnya ka afa ji ebe ụlọ kasị akasị ndị lapụla oke akụkọ chụba ego ọnya ka afa ji ebe ụlọ osi ndị odogwu ife eme n'ụlọ ụmụ Igbo na-amụ nchi ụmụ Igbo n'obodo niile odumasị ife eme n'ụlọ gabanụ n'iru koke nwe na ama unu gbue n'aka nri unu ga-egbute ife dị mma unu gbue n'aka ebe unu ga-egbute ife dị mma unu gbue n'iru n'azụ unu ga-egbute ife dị mma ọfọkoduma na-atọ ụtụ anụ nwa atọ ga-adị onye ọbụla adịbe ọnụ ya Onye ọbụla debe ọnụ ya onye ọbụla adịbe ọnụ ya Onye ọbụla debe ọnụ onye na-akpasị gị debe ọnụ gị onye
ile kpamkpam bibiko debe ọnụ onye ọbụla kedu debe ihe na-akọ gịnị ka ị maala ị na-akọ onye ọbụla debe onye ile nkwụchasị gị debe ọnụ gị onye ọbụla debe ọnụ ya ọchịkachịka enu elu ụzara ụwa onye ọbụla debe ọnụ ya asị m ọnụ ọchịkachịka enu ụzara elu ụwa onye ọbụla